ihe karịrị ọnụọgụ mmadụ 1,000 gụchagoro akwụkwọ na Nwafọ Orizu College of Education Nsogbe bụ ndị nke anabatara n'otu jikọtara ndị otu kansụl na-akwụ maka idebanye aha ndị nkụzi n'ime ala Naịjirịa bụ TRCN. Ya bụ mmemme agba nke itoolu ya bụ nke a chịkọbara na ụlọ ọgbakọ ezumezu nke ya bụ kọleji ma bụrụkwazị nnukwute mmemme ọzọ bụ nke abịabodoro sa n'aka ndị nke nọ na ngalaba agụmakwụkwọ nakwazi ndị obodo ya bụ kọleji ụlọ akwụkwọ dị n'ime ebe ahụ. Onye nta aka anyị bụ Ọdịnaka Nwoolisa bụ onye nke ga-ewetara gị ya bụ akụkọ n'uso. Mgbe ọ na-anabata ndị nkụzi a zụlitere ọhụụ ka ọkammụta Ajiboye kwupụtara na nhiwe ehiwere otu nkụzi a bụ iji wee hazie ma kwalite ọnọdụ ọrụ nkụzi. Ọ gara n'ihu wee kọwaa ọrụ nkụzi dịka ihe dị oke mkpa maka nkwalite ọdịmma na agamnihu nke mmadụ ma dụọ ndị a nabatara ọhụụ ka ha were ọnọdụ nka na ụzụ ọgbara ọhụụ ma sonye n'ezi mgbanwe enwere n'ala anyị ugbu a. Ọkammụta Ajiboye gara n'ihu wee too onye provost nakwa ndị ndu nke ụlọ akwụkwọ a maka ịzụlite ndị a akwụpụtakwa na ụlọ akwụkwọ a abụrụgorire nke na-enye aka ebe ọ dị ukwuu n'ihe gbasara mmepe na agamnihu nke ala anyị. Na mbụri n'okwu ya ka provost nke ya bụ ụlọ akwụkwọ bụ Dọkịnta Justina Anyadiegwu kwupụtara na agụmakwụkwọ bụ isi sekpụ ntị na ịkwalite obibi nke mmadụ. O chetakwara ndị nkụzi ọhụrụ a ka ha bagide usoro iji igwe amụma nka na ụzụ wee gbanwee ọnọdụ nkụzi ha. Provost nke ụlọ akwụkwọ a bụ nke onye ji ọkwa dịka onye dairektọ College Consultants bụ Dọkịnta Ndụ Azubike nọchitere anya ya gara n'ihu wee dụọ ndị nkụzi ọhụrụ a ka ha jisie ike ma tụnye oge ha n'efu na akwalitere ọnọdụ nkụzi. N'okwu nke ya ka onye ji ọkwa dịka onye kọdinetọ TRCN na ya bụ ụlọ akwụkwọ bụ Dọkịnta Uche Achebe chetakwara ha ka ha na-agba mbọ dịka ndị azụlitere nke ọma ma bụrụkwa ndị ndu nke ụlọ akwụkwọ a. O jikwa ohere a wee kelee ndị niile gbara mbọ ịfụ na ya bụ nnabata bụ nke gara nke ọma. N'okwu ha gwara ABS, Nwaada Esther Moto nakwa Dennis Ogwo bụ ndị so na ndị anabatara ọfụrụ kwere nkwa na ha ga-atụnye oge ha n'ihe gbasara ịkwalite ọnọdụ mmadụ nakwa iwulite ala anyị. Ihe pụtara ihe na ya bụ mmemme bụ ịṅụ iyi nakwa nnyefe enyefere ha asambodo site n'aka ya bụ rejistra site na Nsugbe. Ọdịnaka Nwoolisa maka akụkọ ụwa ABS.